ụmụnne m na ụmụnna m ekenekwa m unu na-asị m na ya dịla Igbo niile mma na unu mana ihe na-ese okwu na Igbo anyị most especially no within with the YouTube okika onye kanụ nwa akaro so o nwere nwa mana nna m hụ n'ọsọ na traditional nwoke ọdịba afịa ka traditional nwoke onye Colombia no German na Jpac na akalashi atata edozie echi unu otu na ha okwu unu eso n'ihe na-ekwu na mmadụ na-aba abụọ kọyi mana ihe niile anyị na-eme is all about creating of content mana achọrọ m ka unu nene video anụnwa number one, this video is entertaining, and two, all the edifying. Yes, because it stands on my three watchwords. My three watchwords, Bona. Video in a post must be edifying, must be entertaining, and must be educational. So, Nwokedi biabia piasu Jpac when I said na Jpac, what do you do for a living? Kehe back all again. So Nyaboku we prompted so many reaction online, couple with in the comment anyhow. When I see because kina maro him mad name does not mean onya had me because I'm a witness to that. Oh, when the mother marry her name, most people don't know. And after do what is actually this guy's work. Sometimes he chief when I'm most of them and I'm a Christian, the chief when the joy of the Lord is our strength. Don't forget. We just be living by the grace of God. You can you will be healthy and you'll be fine. And you'll be filled with joy. Sometimes all these unbelievers will be wondering now, what is your watchword? What is keeping these people happy? Such I'm going to reply Jpac and question what he does for a living. Because before then, Kabana don't subscribe, like, share the video. I know for calling. Because in a month, most times I'd see my returns in a month. Now, we generate over 350 shares. It's not easy on YouTube alone. Facebook page, ever since then, I've been trying to open another one. No, there question. Facebook but we will soon be back on Facebook. But for the meantime, video what he Jpac again your occupation. Ewu na-ewu na Igbo, ọkụkọ na-ewu, akpasumenti na-ewu. Ndị mmadụ na-eje atọkọrọ ihe ebe a na-alụ ụlọ. Onye go plank o ji alụ ụlọ, plank ya ehuo. Iwaya kwa ya ọkụ wee je tọrọ ihe iji alụ awaya ọkụ le. Ị na-evuba. A na-evuba una na-ejegharị na-achọghị gị ndị nwere ego ndụ na-eme ihe ebe a na-eme mmemme na-ekele omume ị na-etiri ime mgbe na-aba na-ewekọta infọmeshọn ndị ọgaranya na-enye ndị otu gị na-eje ezu ohi na-aka ịva nke nwoke Nnewi na-ana ego okiri na-apụ ndụ mmadụ ọ na-aba na $. Anyị ọmụkwado na-atụtụkọrọ ụmụnne anyị na-anakọrọ ego na-anabala nsọ m. So iji agwa ndị Igbo ebe na-alụ ọmụnwụ traditional Nwokedi Nwudude nke Kingdom alụrụ ntụrụ Sampalo na Odimborg na Obeagụ Nkwụagụ ọwa ego nlụtara na DHL. Every government of the whole world uno niile nọ na Nigeria agaghị emenwe akaụntụ ibe a mere wee lụ ya. Both ndị politicians ma ndị ọgaranya Igbo ha enweghị ike ikwu ibe ba mere were kpata ego ba jiri ụnọ fe bara mụ nwa obere ụnọ ahụ lụrụ n'Obeagụ Nkwụagụ vụrụ m nwa obere ụbụrụ m adọkụmentị nwụrụ m every motherfucking things ntikọrị n'ụnọ ahụ ma ego na spendri n'ụnọ ahụ adọkụmentịrị nye ndị dị ihe chere nyere m aka dọkụmentị ya maka na atọ ọfụ nwa obere ego ba na-akwụ ma esikwu m ebe a sa evute nwa obere ego njiri ụnọ ahụ ọwa okpo ofufu m anaghị m ezu ohi anaghị m eme yahoo awụ m eze mmụọ na-anaghị ana ndị mmadụ ego kama m enye oge niile nọ n'elu ụwa ibe ndụ 45 years
ana m ayọ nni ana m etiri mmadụ mkpu Jpac bịa gwa ndị mmadụ ibe na-alụ ntụkarịrị n'ala Igbo organ traffic ọkarịrị n'ala Igbo ụmụ nwaanyị be anyị na-eji ụgbọ akwara bara Ghana bana Mali African country niile a na-transport ụmụ nwaanyị be anyị maka ịma ndị ejenti ịdị jega Arab Emirates ị na-ejegasị Arab Emirates na-anata ọmụnwa traditional Nwokedi Nwudude nke kingdom eze mmụọ iche na ọsọ gụ ma ekpu okpu ndo ala sọnsọ gụ nwa ma ekpu okpu ndo ala mfụfụtara gị ogbu nọ n'ofu kabọọdụ ma ịgbọhụọ ejeghị evughị nkwụ enu eje obowo kenele nụ m ndị obowo na obowo niile wụ nkwụ enu Hey, Chineke mo. If not for social media, to God, BP aka egbugo mmadụ n'obodo ahụ Nigeria. Jpac dịka a na-abati ka na-abaji onye ugwu na-adọ Jpac ya na adọ Jpac na mi dey create content. Hey, Chineke God, maka Chukwu, to God who made me and you, anyị gara ekwu okwu. A week gacha owo eji Jpac ekwu okwu. Ai na-aja ṅụọ ọgwụ malaria. And it's giving me joy. Onye nke na Ethiopia dom. Ihe na anya ugwu. Onye nke nọ kapacha na dom. Chai! Chineke. My brother in a week ọ na-eji gị kwu okwu. Kai chofu ihe kreti ye. Anyị wabụ nke emere jụọ oyi eme ọzọ. Taa. Traditional Nwokedi, I don't blame you. I don't blame you. I blame the Oyibo. Oh, give what they say that the white men were slavery, this and that. Now I understand that what you are saying is pure truth. Because that slavery is still running in your nerves. It's still running in your blood. The white man in that one have a slavery. Kela chikara back to Europe. Ghana baranda ocha boy. Easy. Yere mechi. Egu hello papa. Era baranda ocha boy. Oh, Traditional Nwokedi chahe ego mo wana acho na gana DSL. Kichaka nwere ọnụ ngwa. Chahe ego ha na achugo gị na DSL. Kita aza ebe na zeda abụ farming. Ebe a na-agọ apple. Look at you, easy. Oh, ibe go na ngwo nnewi agba mbọ na ọla dịkpọ. Na-ego ọkụ na-ebube ego Christmas apụta na-eri ego ka ochie moto. A na-efesi ego ike, ị na-ajụ source of income ego. Mgbe m na-ata afụ na-agba ọkada na maịtụ orile n'ahịa na-agba kọndọktọ n'odekwa pangrup ocho dị maịtụ orile. Mgbe m na-agba kọndọktọ na oju elegba ebe ka ị nọ ị na-ajụ m source of my money. Eti Chukwu si agọzi m Chineke kpọọkwa gị ọgwụ kpọọ gị 10 times idiot. Oh, ị na-eche ka ntaba ọkpụkpụ abi ihe na-arịa gị ara anya ukwu. Traditional Nwokedi, what you are suffering today is ara anya ukwu. A na-akpọ ya ara akọ. Ara akọ na uche na-arịa gị. Ị na-abịa ịfụ your fellow man ka Chineke just nọ gbakarị ya obere low current. Ọ bụkwa hard full current because I don't have money. I'm still strong like I'm on the street. But at least my life today is far more better than my life last 5 years. So, ị chọrọ nnọọ ka m nọgidesi ike na-agba ọkada abi. Bụ na-agba kọndọktọ. Mgbe tara afọ na oju elegba na-agba kọndọktọ dịkwa pangrup ocho dị maịtụ orile. So, ị chọrọ ka nnachi ya ga azụ ebe ahụ ị no go work for you. Ya na-aba ahead. So, if you cannot ask me or sympathize with me when I was suffering, when I was sleeping under bridge na maịtụ, mgbe m nọ n'orile na-arahụ n'okpuru moto na ji ofu akwa na-eyi 1 week, if you don't ask me the source of my poverty, you shouldn't ask me about how God is elevating me, idiot. In Ajam Jpac, thunder, fire you, fire your generation. Oh, all these content creators need a fraud and Anambra State, but they fraud at the whole of Nigeria. You should have been thankful to Mark Zuckerberg, all the youth need on your up and doing. Others need G page, Hajiri Facebook, they create something now natural attachment from Mark Zuckerberg.
ị bịara ajụ m source of my money, thunder fire you, fire your generation. Ị na-ajụ m ego fuo, ọkụkọ fuo, nke a fuo. Mgbe anyị akpọghị na first headquarter Abuja ka ị bịa kọwaa ihe anyị na-ekwu, mgbe ahụ ka anya gị ya ekele ya. Ana m ekwukwana ịdịkwa ready ịbata Nigeria. You cannot come back to Nigeria. Ị ga-adịgide ebe a, nọgide ebe a ka nka, ịkacha nka nwa egwu na lie gị na Odinburg ezi. Ị na-ajụ Jpac dị agwa ụmụ ihe na-arụ toro gbawuo gị dị. Gọvanọ na-achị gị omegobe dị akaụntụ ọfụ akaụntụ ya mgbe ọ nọ na CBN. Ị na-ajụ m Chineke kpọọkwa gị ọgụ idiot. Ana m ekwu no wonder a na-ekwu na agwọrọ gị ara. Yes, a na-ekwu na agwọrọ gị ara. Gwọọ gị ara before because the picture is there. Mgbe agwọrọ gị ara isi mebiri gị emebiri n'isi ọfịa. Emegide amaghị m ka isi odo ijeghị obodo oyibo legally etu esi eje obodo oyibo because ọ bụrụ na ị bịara gbaa visa chọọ akwụkwọ iweta statement of account ije obodo oyibo etu esi eje legally. I don't think na ihe ekute ume ije because na ije na oyibo by road gbagidere pụọ Nigeria gbagide gbawa month na desert si pụta Libya ịtara afụfụ mana ekpere na ekpere gị bụ traditional nwoke dekwere ka afụfụ ịtara baa gị n'ụmị ọkpụ because na afọ ịtara is like na ọ bara gị ụmị ọkpụ baa rie gị brain even rie gị akọ na uche all your topic niile ị naghị enwe topic niile ghara Jpac na akwa mgbere ikwuruzie pụọ off key to show that na agwọcha ara anaghị agwọ ntabu. Ị na-agwa ndị ụwa na ị dị 45 years ihe na-adịghị eme gị. You are proudly to tell everybody that ị dị 45 years 45 years of exile. Ai Chineke God the social media atọkatakwa ụtọ ya na chie 45 good years of exile. A na-ekwusi na a fool at 40 is a fool forever and ever. Mana nke dị ka a fool at 45 na afọ ọnụ nka brush afọ ọnụ gị nwere acha white. Agwara m ụdị use ihe 5 na course afọ ọdịcha white. Number 1 ego eriri eri. Number 2 wisdom. Number 3 old age. Number 4 arụrụ ana. And number 5 ụbịam. Nke gị bụ arụrụ ana because eti dakọta enye gị poison gị nye mmadụ ihe enyenyere uwe because obi jọrọ gị njọ. Traditional Nwokedi is the only person nọ na Facebook obi kpọrọ nkụ obi jọrọ njọ ịfọdụ amụamụ etu ozi amụamụ. Inye poison 100 naira na anye mmadụ na oge enyeru even adịkwa ego enye gị ego moto nyeru onye agha. Very bitter human being. You had nya ọ na-ewe gị iwe to see people succeed in life. That is why eji irugide na DHL enye gị ọsọ. Kwara gị the same slavery na-agwa ndị ọcha na enyere ndị Afrịka ka i siri hie were ọkpa fia were ọkpa wee laa Niger si Niger wee pụọ Morocco wee gbaa desert niile nwugide m abịrị gị nwechaa pụọ Mediterranean Sea wụọ fence wee bata Europe wee nweta onwe gị ebe ị nwetara onwe gị na Germany. Ọkwa Germany nọ ka agbalanze bidia nọ. No, ana m ajụ gị the same Germany nọ kwa ebe a ka agbalanze bidia nọ. Other people na-emesi ihe ike ọzọpụrụ ị na-ego ha na Germany ebe a ka anọcha na-emesi ihe ike a na-akpọ Germany mana adịghị akpọta dị Odinburg na Germany. Odinburg bụ outskirts of Germany. Ibe gị nọcha Bayern Munich na-emesi ibe gị nọ na heartbeat of Germany. Bayern Munich nọcha Hanover nọcha cities Frankfurt akpọrọ gị tụfee gị na Odinburg. Mama Odinburg na Germany dị ka Sambisa Forest. Abịara Germany enwe ebe cities ebe a na-arụgasị Mercedes. Ịghọtara ebe a na-arụgasị trọk ndị na-ebisi trọk na-eme offload. Traditional Nwokedi for how many years? Over 15 years na Germany. Ị tụrọtago one container bụ nke gị. Mana ibe gị na-aba akwụkwọ ha salary ha echipuo isi trọk ha na Germany because ihe eji mara ha. Agwọ ha salary ha save ego chipu ọkara chipu agwa chipu mere things ha reche were gote ọnụ ọgwa dị same Germany nọ ka ndị club nnọkwa na-ebesi ihe ike ya ka efuche ebe akwụchara duplex agwagịrị na ara gị ba ancestral course. Ị nọrọ Germany 15 years ọrụ turu Sao Paulo ka akọrọ gị aka turu Sao Paulo ka akọwara gị aka na ego dị lega egwu idiot. Ị na-ajụ Jpac ihe na-eme for a living. Don't worry, you will wait till eternity. Ị ga-ajụgide ajụjụ a ruo 68 years before atọrọta gị leave that ship. He nyere gị ebe ya na Germany
Germany na talk about how a good road, where road network, how everything work, internet. Don't worry, you will enjoy that Germany. Hey, Ghana, 68 years. Mbi eji bataze, bati so febo, isi kereru. Isi okenye ruogi, traditional Nwokedi mgbe aka ị ga-abatazi. Because him and aka yara agbazi jijijijijiji, nka ka ị na-agazi. Akpọrọta ha araghị ozugbo ibezi atụbazi ụtọ ụmụnna. Ị na-ewetere Jpac, ọ na-ewetezi na mọdụ, nwe emere ibe, na-ebe all fingers are not equal. Etu a ka ọ dị na. But traditional Nwokedi, ọ bụrụ isi ọnwụ na the fingers ga-adị equal, no problem, I have solution. Ị ga-eme iweta aka gị like this, idebe n'elu tebụl were mmụọ oge. Ja, buri hancha once, hancha dey by force. But when you see God doing wonders in somebody's life and the life of your fellow man, if you get congratulate you, because when you are doing that, you are indirectly opening your own door. Now, in a mepe zone key. Ụzọ ihe nweta gị mana mgbe ọ bụ na ọ dị ga-asị na nwa giant miracle mere nwanne gị ebia chọọ fault eto iza achọ fault iche eji shovel na-egwu ile gị idiot ị na-ajụ source of my income source of no chebe ka ejuba egwu ihe fuo egwu fuo akpọ sị gbara gbada ọ bụ na enye ndị kidnapper eziokwu ma ya ajụ gị ajụjụ na force headquarter Abuja ke gara ataghị ọdụ n'ọkpa egwuregwu mgbe agwazi no problem kwa egwuregwu no problem na ihe ebe ka complete your 45 years nyekwa more 45 years na prison ọ bụrụ 90 ị nọrọ ebe ahụ nwe nwa nwụrụ onwe gị oyi atụgbuo gị na-eke ihu dị 45 years wow ịma for ndị maka na obere ife ka iji wee bụrụ m okenye I haven't tell people my age. Who believe if you welcome? My name looking fresh and young. Give one the 45 years. He only 68 years. Oh, Chezi Kezi ya desi true me use 68 years. A man he got a white MC. He got a Nebuchadnezzar. And the 45 years be quite a Facebook here I am. 45 years go see him who could be open and walk this smooth and fresh. Man, anwụrụ ama ekwere ka ịdị fresh. Anwụrụ ya ama ekwere dị fresh. Ihe fọrọ traditional Nwokedi ịṅụ akpụrụ egwu nya iweta nsị kpọrọ nkụ nwụrụ isi ya nsị kpọrọ nkụ tinye na rizela ṅụọ ya because ihe ọbụla bụ ihe a na-aṅụ ị na-aṅụ ihe ọbụla ị nweghị choice. Ịfụ akwụkwọ kpọrọ nkụ ịmazụọ ya mụọ ya ọkụ ṅụọ. Ịfụ akwụkwọ ube ịmazụọ ya kpata iji epiogharị n'ime ha ka Nebukadneza. Don't worry. Why would I gara? Man, I want gara. Just no, but you can't believe ara after none and not now because I want ara not yet as fully now. A man and see a woman name or Odinburg. Very soon, that he will say, I want to name I went up our conjure. I want to have drug or drug is Odinburg, one or here about Mediterranean Sea. Hey, Chineke go on the traditional will get your head begging. See, let me tell you, let me give you advice, a piece of advice as a brother. Let me tell you, I can never be against your belief or your tradition, but know you fully well that na agwu marage, and it's high time you come back to Nigeria, come back to Ethiopia, bia that arosia is in the bia I don't worry who arosia, ki ife arosia because I see. Let me tell you, I don't worry agwu traditional Nwokedi 2 years kanyerege udega na ede. Mana kwefuli hii na awari ni moja Odinburg ka nwa atụrụ na-enwe onye nche feel onye na-ebi good life o wee ofu mkpu good life ị na-ebi maka ebe ị nọ bụ studio room ka ị nọ ị na-adụrụ Germany ibe gị na-abata Germany nọ ya 1 year si na adụrụ pụọ mana ị ka na-adụrụ 15 years here on a free it's on a free house, it's on a free Wi-Fi, it's on a free motor, it's on a free movement, it's on a free light. Everything free because it are do yabatara ndo cha bia check salary. Obra na kunde bi of mandana na Hanover, na Frankfurt, na na Bayern Munich. E wata akucha have 5,000 euro. I bet I call 1,300 euro because of getting have minus we go adro eno.
minus ego free wifi ị na-use, minus ego ọkụ, minus ego mmiri, minus ego studio room ibide ya, ego studio room. I minus everything niile anwụchara 1,300 pounds. Nye gị wee bido service wee rie nri wee gba bicycle ị na-agba eje ọrụ. Iwe rie nri complete 1 month before iricha nri 1 month. Anyị mara nri Germany na aga ọnụ before iricha nri ndị Igbo with traditional anyị na-eko nụgara up and down. Ego ya afọ gana ka ga ebe 130 pounds. Ya ka ihe esi up to 50. I don't wonder 15 years of achievement. But kene m ofu onye isu ofe nnọọ ịkwụbara as age of 45. Now, he meant to go give away 2,000 naira on your page. Now, no, I put salary no. You will pretend no. Come buy 20,000 naira. Say, my lovely fans, put your account number. Let me credit you 1,000. He meant to get since Egypt to what? We'll go now. Even when I worry me more Gambia. He meant to get in your life since Egypt to what? We'll go now. The answer is no. Because all day. And I Jpac, what are you doing for a living? Idiot. No, imagine you Kubana can hear them for a living. Or you judge the results can hear them for a living. In our Johnny Igbo, you hear them for a living. There's no woman can go was acro here, cost no Muslim idiots. Jpac just settle Omada on Aquaric village. They settle Omada because the return of Omada is Sofia Namdo. That two rooms are here for 15 years. 15 years. 2 years. How can I linta level? Haya beba umu obi umu isu of obi had Jakarta 911. How do you job and no baka ma wall ga 1.5 inches rod na window. I'm well up and on a gidi. You go in a bubble less with us about a child be able to watch or they can knock out all. My watch even my senior. Manabuna go up okay, I would make okay. Doggy day, Doggy day, my dog who battery, Manobo more Jpac. Oh, in my head, I will quite yard. And keep us a book up on order to 2023. After this week, I got only Kurubakam. This week, a create him something I get Kumakam. My name, January this year, can boost a bow matter. Oku apple no. Do you know the meaning? No, you open up a one use Facebook, they use smartphone. Ghana from me who are 2023/2024. At the best week. No. Okozo die. Jpac, give me the content. No problem. Fuck what up on Facebook. You will be my content. I dog it is a dumb kita. I don't Jpac on the joy. The whole bloggers need because what's the content? The content I don't see. So I'm talking about the content. You need a broom. Jpac ranka, Jpac I don't know every day. Now at the 500 followers every day. Because people would like to know who is this Jpac. I'm a businessman. I know this social media more than any other person. I understand social media. Most of you that dragging me think that I will be very annoyed. It's a lie. More you drag me every day, 500 followers added. Go and check my page now. You never see anything. That's what I will see. Create more content next week. In create here in Gagata. Nyonyo topic. You know, if you don't have heart to come to social media, please deactivate your accounts. Onya dumb. What's dumb? Onya able to Facebook. That's able to do. Free promo. Able to do. Onya na dot Jpac. Who is this Jpac? I log up and my phone. Onya follow. Probably follow, you will see that this person standing here is a perfect gentleman, okay? Ọhaneze ndị Igbo mụlụnze mmụta mkwanụ na-esigo na video na ịla ikele ihe nene. Ka anyị nwesịkwa ekwuwe na-asị na biko na for the meantime, na-agbanene na Facebook na YouTube aya na nna afọ aka olu na I'm always very happy. Nene. I've said it from the beginning. It's not all about the views, but educate people. Build people. Once you build people, people will build you. Because now most things in the manam how the way that church are progressing because church build people.
So once you build people will then turn out to build the church. So they have they can they na-eme otumokpo na agwu dị Ishi. They first of all build them, so before building people. That's why actually they had ndakasi. When a church abulu go to build with men, they will build men, and that men will end up building the church. But how does that say na no so say go na church is making money? No. When they're in the process of building men, you find out that they can have my hand. Right now I'm building men, and I believe that in a couple of years to come, this channel will be one of the best Igbo content channel people will come and learn from. We still have a lot in box for you guys, but for the meantime, kakane megodia kaisiemia until every year comes and then we'll now switch it over to another dimension. Ekene kwa mi boni nasin we can na comment tune kabana na drop ya na agba notification na like ni post na share kwa na ko we ike na gavara ekene mo onye obuna ha nwenu mbozo.